Odumajinume Onwe n'ụwa na-akpụ n'odumeji ọgwụ Onwe n'ụwa na-eje n'odumeje n'alụsị. Egwu agbanwe onwe nnọọ mmiri. Hey! Anyị gwube ọkụ. New song, Ụmụ Jesus Christ. Go and download it. Biko download, mash. Hey! We need to download that song. Ụmụ Jesus Christ. Yeah. Hey, ọ bụ na ibu isi nchọcha, ejekwe na ọgụ okwukwe na ịkpụwa ya anya. Ihe esi wee nata. Ụnụ ahịa ekwe nkwucha. Ọ bụzi otu ihe esi nata, egbuesịa gị isi. N'otija. Odogwu, we are in the video shoot. Ị nọrọ ebe a mara afa gị. Iso n'ife a na-eme. I'm telling you, Ụmụ Jesus Christ, the song coming soon. Coming soon. Don't miss it. Ime isikwa ya, ime isikwa onwe gị. Miss Pope. Bracket. Bracket bi ebe a, maka ọgwụ aba. Ime isi nwanne ya. Ime isikwa onwe gị. O gosiri na ihe efe isi onwe gị. Tinye onwe gị n'ọ, tinye onwe gị ozugbo. Maka ime isi, Ime isikwa onwe ime gị. isikwa onwe gị na 2020. Anyị achọba gị achọ. Nke ebe anyị enwetaziri ọzọ bụ na Bermuda. Ebe Holy Lamp ka ebe m Ka afọ ka anyị si kwado na. Ọgwa ịbụ onye isi nkwado a na-eje ọgụ okwute blaket maka anyị kwụ n'ọkụ maka ka ihe esi nata anyị maka isi na otu ịdị wee abụrụ ka ị ga-adị wee nata anụmana ka ị ga-adị wee nata. Ọkwa bụ isi akwụ. Ma ya na-akwụ mkpụtụ. Ị ga-adị na-agba Ogene. Ịda waị. Tatata. Ike kike bata fagekwete. Ayo.